ndị ba ya ma m na ụnụ fụrụ n'ihe nke anyị mere agwa m na m kwadoro akwado wee pụta maka na ndị mmadụ na-enye anya na-asị kedu ka onye ya si wee kwado ụdị nkwado nke akwụkwọ were nkwado ọ na-afụgonunu nke akwụkwọ nrịpụta ka anyị ka na-arịpụta ụnụ fụrụ ka mmadụ niile si wee na-ewo n'ukwu na-ewo n'isi na-ewo n'ife niile ka ọ ga-esi wee dịrị ha mma n'ahụ ịghọtago enwegasịrị ndị niile dịgasị n'iche ma ihe gbasakwanụ n'ife oriri ma ihe gbasakwanụ nke anọ ihe kwesịrị ime maka na ụfọdụ ndị na-ene anyị ụfọdụ ife ụnụ fụrụ ihe anyị merụ mana chekwa ka m gwa gị ọnwụ na gị nwe onye na-enene m n'iriri nri ozigbo wee so wee mee ụdịrị ihe anyị merụ ọ dịrọkwa mma ụmụ ihe anụnwa na-egbu mmadụ ụmụ ihe anụnwa na-emerụ mmadụ ahụ n'ahụ ụmụ ihe anụnwa nwere ike ị ga-esi wee wụ n'elu ihe riri esighị n'ime na-apụta maka na onye ka iji kpọọ ya aerobic stance ya bụ na o kwesịrị na ahụ niile ga-adụ njikere unu enenegoro ihe nke a m kwuru mana tupu na-aba n'ihe ndị ọzọ achọrọ m ka m gwa gị ị ga-asị na ịfụgonunu ndị nọgasị na-eme ya ị ga-asị ihe anụnwa ha na-eme ọ dị ha mma n'ahụ echekwa na-asị na onye mechaa ya ahụ a na-afụ ya ụfụ kedu ihe m ga-eme ka ahụ ghara ịfụ m ụfụ o nwere ihe nke ndị oyibo na-akpọ no pain no gain ọ bụrụ na ọ fụrọ gị ụfụ ị ma na ọ ga-atọ gị ụtọ maka na onye rụọ n'anwụ o rie na ndo maka na ebe ọbụla ị nọ ebe ọbụla onye bi ka ọ na-awachi ihe ọbụla ị chọrọ ka ọ rụọ gị ọrụ n'ahụ ị ma na ihe ahụ n'oge enweghị mpe oge enweghị ụfụ wee mee gị ka ọ dị mma but ihe na-ekwu o nwere nke ahụ ezigbo ya ndị ahụ ya wee mechaa ahụ niile a na-afụgụ nke na ihe ya anọkọta nwa onwe gị ụmụ nke ahụ adịghị mma maka na ọ ya awụ nwee ike ọ bụrụ na ndị abụghị ọkachamara owu ndị na-eme ụmụ ihe anụnwa ya bụ na mgbe ọbụla ị chọrọ ime ụdịrị ha anụnwa m gosiri ụnụ ma na ị ga-ejekwu ndị ọkachamara ndị ma ihe a na-akọ ndị ma ka esi wee na-eme ya nha wee kọwatara gị ka esi wee na-eme ya nha wee kụziere gị ya bụ na otuka otu ahụ anyị si eme nke anụnwa ya bụ ebe nke anyị na-eme ya anyị nwere ndị a na-akpọ professionals maka na ụfọdụ ndị ahụ adị ha bịa sị gị na ha chọrọ ịgbatị ahụ na ha chọrọ ime nke a mbọ ị ga-enenegodo ha ahụ ka anyị si eme n'ebe nke anyị enene ego ahụ wee mara na ahụ gị ọ dịkwa mma ime ụdịrị ha anụnwa ọ bụrụ na ahụ gị dị mma asị gị nụ carry on mana ọ bụrụ na ahụ adịghị gị mma kedu ka a ga-esi wee mee gị ịghọtago ịghasị na asị kedu ka m ga-esi mee ihe anụnwa ka o wee dị m mma n'ahụ ọ maka ndị prọfeshọnal anyị magwa ihe ya akụziri gị sị gị na eke ị ga-esi mee ụdị ihe a na eke ị ga-esi mee ya ọ dị gị mma n'ahụ gaa ka ọ ga-asị mechaa ya ọ jịa gị ajị ya n'ahụ mgbe ị pụtaziri ahụ esie gị ike mana onwe ndị ya wabịazie ka ha bịa mee ihe anụnwa emechaa ahụ a na-afụ ha ụfụ ahụ hapụ isi ha ike ahụ afụba gị ụfụ mba ọ maka na ebe ahụ ị na-eme ya ahụ ebe ekwesịrị isi wee nri ya ya bụ na ife ọbụla ị na-eme ị ga-ejekwu ndị ọkachamara unu na-asịkwa na-asị nekwa ụmụ nwaanyị na ụmụ nwoke ha na-eme ihe anụnwa ụmụ nwaanyị na-eme ihe anụnwa kedu ka o si wee dụọ anyị mma n'ahụ ụmụ nwoke na nwaanyị dị na-emekọ ụmụ ihe a ya bụ echefukwana n'ihe m gwara gị ụmụ nwoke na ụmụ nwaanyị nwere ofu ahụ isi ike kama na ihe niile obere ndị niile ahụ na-afụ ọ bụrụ tata anụnwa ka ha bidoro mana ịmasị onye ya eme ụdịrị ha anụnwa o ya ebidoruru n'ofu ebe ị ga-esiriri one place ebe ahụ ibidoro wee na-eme ya wee na-agbagota maka na nke ahụ imerụrụ wee rute ahụ na-esighị ike mgbe ahụ siziri gị ike ị na-emezi ihe ndị ọzọ ụfọdụ n'ime na-ajụkwa na-asị mmechaa ụmụ ihe anụnwa ahụ fụba m ụfụ ọṅụọ ọgwụ ịṅụkwa n'ọgwụ ịbịakwa echi emekwa ọfụkwa gị ụfụ ya bụ ihe m na-agwa gị ahụ ahụ fụgodo gị ụfụ aṅụ n'ọgwụ maka na ọfụ ọgwụ tụfụ tata anụnwa fụọ gị ụfụ echi ahụ adịghị mma ya bụ na onweghịzi ife ọzọ ị ga-eme ka ahụ fụọ gị ụfụ ife ọbụla ife ị ga-emegide ife ị ga-emegido ka o wee mee ka ahụ wee fụọ gị ụfụ ihe i mere wee mefee mgbe ị na-eme ihe gbasara ihe egwu a anyị na gị mere ugbu a ya bụ na ihe na-ekwu aṅụ n'ọgwụ ma ị na-eme ụmụ ihe anụnwa anyị na-eme ị ga-eji nwayọọ wee na-eme ya ka ọ ga-esi wee dị gị mma na-eme ya ka ọ ga-esi wee baa gị n'arụ ịghọtago ya bụ na mmadụ niile kwesịrị ime nke a na-akpọ exercise ahụ ga-afụ gị ụfụ ma ibido ya mana ọhụ ụdịrị ahụ efu ụfụ nke ọzọ ọwụ aṅụkwa n'ọgwụ ma ahụ a na-afụ gị ụfụ ma ndị na-ajụ ọdụ ụmụ nwaanyị mma n'ahụ ọdụ ụmụ nwoke mma n'ahụ ọdụ ụmụ nwaanyị mma n'ahụ ọdụ ụmụ nwoke mma n'ahụ ka ịkwanụ ndị kwesịrị na ọha nwa kwesịrị ịdị na-eme ụmụ ihe anụnwa ọ mmadụ niile kwesịrị ịdị na-eme ya mana o nwere ndị kwesịghị ịdị na-eme ya ndị ahụ ekwesịghị ịdị na-eme ya awụ ndị a na-akpọ ndị dị ime na-azụ ụmụ nwaanyị dị ime mana echefukwana na-enwekwara nke ụmụ nwaanyị dị ime na-eme ịghọtago mebi mgbe ọzọ m na-ekwu okwu gbasara ihe nke anụnwa na-ekwu ya ewetara m ụnụ maka ebe ụmụ nwaanyị dị ime na-eme ụmụ ihe anụnwa maka na ụmụ ihe anụnwa bụ ihe dị mkpa ụfọdụ ndị ihe dị ime na-eme ụmụ ihe o nwere ka esi eme nwere ọha ụdịrị nke anyị nenere kịta anụnwa mana o nwere ndị ụmụ nwaanyị dị ime na-eme nke ahụ na-eme ha mụọ nwa ọfụma nke ahụ na-eme ha ahụ esie ha ike ịghọtago ya bụ na onwe ha ndị ekwesịghị ịdị na-eme aerobics exercise aerobics dance onwe ha ndị ekwesịghị ịdị na-eme ya kama na
o nwere usoro esi wee na-eme ya. Ọhụ oge niile ije ebe a na-eme exercise ị na-eme ọhụ ụbọchị niile ọhụ n'ihe ị ga-adị na-eme ụbọchị kwa ụbọchị. O nwere ndị ya maka na ha anọ ihe a na-akpọ free time, ihe ha nweziri ike ime oge niile ha na-eme exercise, oge niile ha na-agbatị. O nwere nke ya wee mee inyekwa ahụ ohere, tụmadụ ị na-emekwa ya ị na-erikwa ezigbo nri. Tụmadụ ụmụ nwoke ị na-eme nke a na-akpọ ihe gbasara egwuregwu a m na-ekwu maka ya, ya bụ aerobics dance. Ị na-eme ya ị na-eri ezigbo nri, ị na-eme ya ị na-eme sure that n'ife ọbụla ị na-eme na ahụ gị nọ nke ọma. Tụmadụ mgbe ị chọrọ ịdọ n'ala, ịya dọ n'ala ịdọnọ nke ukwuu, ịdọnọ ọfụma ka ọ ga-eme ka ahụ gị ka ọ ghara ịwụ nke ya wee dọnọ azụ a na-afụ gị ụfụ. Ụmụ ihe ahụ wee ihe kwesịrị ịdị na-eme, ya bụ ị na-eme nke a na-akpọ aerobics dance. Ụmụ ihe anaghị adị na-eme gị ahụ niile agbatịchaa. Ya bụ egwu ịgbatị arụ anyị na-ekwu maka ya ahụ ihe mawuru onwe ya na mma. Ya bụ na ebe ọbụla ị nọ, ife ọbụla ị na-eme, ngụnwa wee na-enene m ugbu a i wee sị na eji ọsọ dọnọ ka i wee na-enene m maka na telivishọn nọdụ on ka ị na-enene gbọgesie anya. Mba, o nwere ka m si chọọ ka ị na-eme ha. Ị na-eme ya ịghọtago, ị na-amụta, ị na-eme ya. O nwekwara nke a ihe niile ihe gbasara ihe nke a ọ dịgasị n'iche n'iche ịghọtago. Ndị kwesịrị o nwekwara ndị na-asị m na-ajụ m sị ndị a na-akpọ ndị katugoro nka, tụmadụ ndị old men and old women, ha kwesịrị ịdị na-eme ihe nke a na-akpọ aerobics. Mmadụ niile kwesịrị ịdị na-eme ya maka na ihe dị mma n'ahụ. Echefukwana ife m gwara gị na ihe gbasara ime ihe anụnwa na ọ dịgasị n'iche. Ọrụ nke imerụ nwoke ahụ dị mma nke ukwuu bụ ihe ị ga-emerụ nwoke nke ahụ na-adịghị na-achọ ka ahụ dị ya mma. Ebe ahụ ka o si wee dịkwa na ụmụ nwaanyị. O nwere ụmụ nwaanyị ahụ adịghị ha enweghị ahụ isi ike, mana ha chọrọ ka ha mee ha ka ha wee nweta ahụ isi ike. So ịma nga mmebe ya ka isi emego onye ahụ ya sigoro ike. Ihe ị ga-eme ewu ị na-emere onye ahụ ka ọ ga-esi wee na-amalite ka ahụ wee sie ya ike dịka o si wee sikwa na onye nke ọzọ. Ihe niile a mekwara apply to ụmụ nwoke. Ọ bụrụkwa nke a na-akpọ ndị adịgolo advance na age, ndị nna anọ atụgo ịghọtago, ndị agbagogoro n'ihe gbasara age. Ndị anụ nwa nwere ka esi emerụ ha, ndị katugoro nka ka esi emerụ ha wee jiri nwayọọ ị na-ahazi ha ahụ ka ahụ wee dọ ha mma nke ukwuu ịghọtago. Ọhọ nke ya wee bịa ị na-emere ya ihe imerụ nwoke nwata nwoke, ị na-emere ihe imere nwata nwaanyị. Ịma na ị chọrọ ka igbu nwoke mmadụ. Mana ụmụ ihe anụnwa dịka m si wee gwara ụnụ, akwadoro m akwado tata anụnwa wee pụta. Ihe m metara ka m ga-emu wee kpọrịte ndị niile wu ndị ịmasị na ka anyị si eme ihe anụnwa. Ụfọdụ na-asị ndị a na-ekwu ihe aha ma ihe ha na-ekwu kedu ka ha si mara ka ha si wee ghọta. Mana echefukwana ihe anụnwa bụ ihe mma anya, ihe njere obodo Igbo wee gụọ akwụkwọ ha wee kụziere anyị wee jee gwụọ maka ntakamantoochi ife niile wee bata wee baa anyị n'ahụ. Ya mana ndị wee sị mba, onye ọbụla nwụrụ weta ihe o nwere n'ahụ, onye nke ahụ nwụrụ onwe ya. Mana ha jụrụ m onwe m wee sị kedu ka m na-esi mee ka ndị mmadụ wee nwụta ụmụ ihe anụnwa ka ọ wee baa ha n'ahụ ka ha wee ghọta ihe nke a na-ekwu. Ịmasị na ọ baara gị ọ baara m, ọ bakwara m ọ baara gị. Ya mere m ji wee jee wee baa n'ime wee ghọta ụmụ ihe anụnwa wee mara ka a ga-esi wee mee ya ịghọtago ka ahụ wee dị anyị mma. Emetụgo m ya, Chineke maragoda na ihe m bụ n'obi m ka ọ ga-esirịrị mma wee dịkwara m na mma. Gị bụ onye na-enene m ugbu a, ahụ ọ na-eme gị rịgarịga, ahụ ọ na-agha gị, ahụ ọ na-eme gị ka ịghọta ha ka o si eme gị eme. Kedu ihe ị ga-eme ugbu a? Bụ ihe ị ga-eme oge niile ịdọnọ na-enene ebe nke a na-akpọ isi mbido, ebe anyị na-ewetara gị nke na-eme eme. Tụmadị inene mụnwa na-agwa gị maka ka ị ga-esi mee ahụ gị ka ahụ wee sie gị ike ebe ọ bụla ọ sọrọ gị nọrọ. Ma ị nọ mba ofesi gị bụ onye ma ihe a na-akọ, ihe ị ga-eme ewu ịmana m agwago ụnụ sị ụnụ na ndị old man na-emekwa ụmụ ihe anụnwa. Ị na-asị nkere ka a ga-esi mee ya, nọrọ jụụ ka anyị jefu ebe mụ na nwoke anụnwa kagoro nka ka anyị si wee mee ihe a. Ị ga-ajụ sị kere ahụ onye nwoke adụ. Mgbe m pụtara agwa m ụnụ ka o si wee na aha. Afa m bụ Dr Dike.